Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, Papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu obodo, e nwere otu eze dị ike nke na-achị n'ebe anụ ndọgbu na anụmanụ niile ndị ọzọ dị. Onye eze mụrụ otu nwa nwoke Ọfọdele bụ onye o nyere ụmụ agbọghọ 50 dịka nwunye, mana ọkpara eze Ọfọdele enweghị mmasị n'ebe ha nọ. N'ihi nke a, onye eze were iwe ma kwubie okwu nke bụ iwu na ya bụrụ na o nwere nwoke mụtara nwa nwaanyị mara mma karịa nwunye 50 ọ chọtara nwa ya nwoke, bụ nke ga-amasị nwa ya Ọfọdele, nwata nwaanyị ahụ, nna ya na nne ya ka a ga-egbu ozugbo. N'oge a, mbe na nwunye ya mụtara otu nwata nwaanyị mara mma nke ukwuu, bụ nke ka dị afọ 12. N'ihi ụjọ iwu onye eze mawapụtara, nwunye mbe gwara di ya ka ha gbuo nwa ha nwaanyị ma tụfuo ozu ya n'oke ọhịa. Ma ọ bụghị ya, nwa eze Ọfọdele pụrụ ịhụ ya ma nwee mmasị n'ebe ọ nọ, nke ga-eme ka e gbuo ha abụọ. Mana mbe ekwenyeghị ma zọtuo nwa ya nwaanyị n'otu akụkụ mbara ezi ha wee na-agbachigide ya ụzọ.